Nke nwere ọ ndị be anyị bụ ndị isi ojii be anyị bụ ihe na-esi emebiri ndị be anyị na-eme biznes nwere shọpụ n'obodo a ihe ha bịa ha eburukwa karakta nke ha nwe na be anyị bịa anụọrọ gị ọgụ emere gị ihe ndị ọzọ mebichara gị ihe ọ dịzie ndị obodo na-afụzi gị asị onye bịara abịa ha sị onye na-emeru ma biznes dị legit ma ha na-afụta gị ịdịkwa ka ndị ahụ. Everybody ọ bụ ofu, everybody abụrụ ofu, mana Malaysia bụ a very good country for foreigners, maka ndị ghọtara, maka ndị na-eme ihe dị mma, maka ndị aka ha dị ọcha dị legit chọrọ ime biznes. Ịbịa ihe ị na-eme ya, they respect you, you respect them. Ebe anyị na-esi dị nri ebe a ka a na-esipụta ya bụ nri esipụta. Anyị agaghị abami n'ihi na unu ma na ekwentị na ọkụ anaghị adị mma, ma ebe anyị nọkwanụ bụ ala bekee, anyị na-eme ihe niile n'usoro dịka gọọmenti sisi uru mewe ya. Ya mere anyị agaghị abami, mana ebe a bụ usekwu ebe a na-esipụta ya bụ nri nke ụmụ Igbo na-eri na Kepong na mba Malaysia. Ngwanụ kedu ebe ọzọ. Ọ dị mma ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu niile. Aka m abụkwa nwanne gị nwoke na ezigbo enyi gị nwoke 042 Solex. Ndị nna anọchitekwa anya ha ebe a m bịara ugbu a bụ ndị sim.si ha asịrị FM. Ma ebe anyị nọkwanụ taa bụ ụlọ ahịa nwanne anyị nwoke bụ nke ama dịka Ede Beauty Shop. Nwanne anyị nwoke amakwanụ dịka American Bistro nakwanụ American Boutique. Kedu ihe mere anyị ji wee bịa ebe a taa? Ihe emume nke a anyị na-ewetara unu n'ihe onyonyo a bụ ihe emume nke anyị kpọrọ ụmụ Igbo na ịgba mbọ. Ụmụ Igbo na ịgba mbọ bụ ihe emume anyị wepụtara iji na-egosi unu ihe dị iche iche nke ụfọdụ ụmụ Igbo na-eme na mpaghara ụwa dị iche iche iji na-enweta ihe nke ha ji wee na-azụ ezinụlọ. O wee bụrụ ihe mere anyị ji wee sị ka anyị bịa gosi unu ihe na-eme ebe a na Kepong na steeti Selangor na mba Malaysia taa, ka anyị gosi unu ihe na-eme ebe a nakwanụ ụdị ahịa dị iche iche nke ụmụnne anyị ndị Igbo na-azụ n'elu ebe a. Ejela ebe ọbụla nọrọ ji ka anyị gbago ka anyị hụ ka o si aga. Ọ dị mma, anyị abatala n'ime ya bụ ụlọ ahịa, ma mpaghara ebe anyị nọ ugbu a bụ na mpaghara nke oriri na nkwari ebe a na-eme ụwa mgbede. Unu lekwa n'anya na aka nri m ebe a, onye mụ na ya nọ ebe a bụ ezigbo nwanne anyị nwoke ahụ a na-ekwu maka ya bụ Maazị Americana na Malaysia, the CEO Americana Boutique, the CEO Ede Kitchen na CEO ọtụtụ ihe ndị ọzọkwa nke ọ ga-eji ọnụ ya wee gwa anyị ebe a. Maazị Americana, ekelekwa m. Onye ọma, ngwanụ ọ ga-amasị anyị gwa ndị Igbo ndị na-ekiri anyị ezigbo aha gị, kọwara ha onye Igbo ya na mpaghara ala Igbo isi. Ndị Igbo ndị ọma, ekele m unu. Daalụkwa. Afọ m bụ ọmụmụ nwa amadi nke a na-akpọ Chikodiri. Ezigbo afọ m bụ Chikodiri Ede Nnamani. Esi m abụ onye Enugu steeti, onye Nkanụ, Akpọf precisely. Akpọf bụ Igbo na-eri ji anwụ akụrụ. Nke a bụ eziokwu. So abịa Malaysia na 2015 Jenụwarị. Wee fụ ka obodo si dị n'elu anya. After 2 months mbido biznes nke ire akwa. Ọ dị mma. Maazị Ede, Maazị Americana dịka eji wee mara gị, onye a bụ otu onye n'ime ụmụafọ Igbo ndị ama ama na mba Malaysia, ndị na-azụ ahịa ma na-azụsi ahịa ike. Ọ bụghịkwa ndị na-azụ ahịa otu ọbụla o si dị si bute ya, mba, ndị na-azụ legit. Maka na o nwere otu ihe nke na-eme ịbịa na be anyị, ọ na-adị ndị mmadụ ka ndị niile, ụmụ be anyị niile ndị nọ na mpaghara Asia na onye ọbụla na-etinye aka na nrụrụ aka. Ọ na-adị ndị be anyị ka onye ọbụla gara ala bekee o wee bụrụ na mpaghara Asia, na ọ bụrụ na onye ahụ anaghị eme ihe ọjọọ dị otu a na onye ahụ na-eme nke ọzọ. Mana o nwere ọtụtụ n'ime ụmụafọ Igbo ndị na-agba mbọ na-agbasi mbọ ike. O wee bụrụ ihe mere anyị ji wee sị na anyị ga-amalite wepụtawara unu ụfọdụ ihe nke ụmụnne anyị bụ ndị Igbo na-eme na mpaghara ụwa dị iche iche, nke ha ji wee na-enweta ihe ha ji wee na-azụ ezinụlọ ihe ziri ezi. Ọ dị mma. Maazị America, dịka ị bịara mba Malaysia n'afọ 2015, esi na ị nọrọ naanị ọnwa abụọ wee malite ya bụ azụmahịa nke ị na-azụ ugbu a. Ọ bụ ya bụ azụmahịa, kedu ụdị azụmahịa ị na-azụcha, ma kedu nke iburu ụzọ wee bido mgbe ị bidoro? Mgbe m bịara, abịa m negharịa ya fụ ka ihe si bido
maka ihe ịmatụ anya ya ka ị ga-aga na-eso mbido ile akwa bido ile akwa na nweta shop bido ile akwa. So until then till taa aka na-erekọdị akwa till tata which is efukwa ịdịkwa welukwa nke gị na ọ dị mma. Ewepụkwanụ ya bụ ire akwa, kedụzi ka makwanụ ka ị bidoro ya bụ ire akwa, kedu mgbe ị maliteziri wee gbasawa ya bụ azụmahịa wee nwewezie ma ebe a na-ere nri ma ebe a na-agba ụwa mgbede, kedu ka ya bụ ihe si wee mee? onye maka na ihe dịghị anyị bụ ụmụ Igbo bụ ndị na-agba mbọ, so ị na-agba mbọ ị na-emesapụ aka maka ka ị na-abakwa ya, so ị na-abakwa ị na-afụ ihe ọzọ ị ga na-atinye ego n'ihi na-eme, so bidozie wee lewe akwa kpụwa isi dute na nna akpụkpọ isi na Naịjirịa ama m amasị onye na-ebubaba na be anyị na-eme ikwu isi ụmụ nwaanyị, so mbido mewe megide fụzie ka obodo si aga so na after coronavirus bazie join ya ihe restaurant business which is mma bụ anyị ya resibe nri ndị Igbo na-abụ irie nri ịdị oke. Ọ dị mma. Maka ndị na-amaghị onye ọ bụ ọfụma, ihe ndị mmadụ, ihe imirikiti ndị mmadụ jikwana wee mara ya bụ American boutique, mana o nwere ụbọchị mbụ m bịara ebe a wee rie nri, erichara m ya bụ nri, asị m na onye siri nri a, nri ọ na-esi ebe a adịghị ka nri a na-esi n'ala bekee, ọ dị ka nri nne okenye mbụ, nne ochie dịka nke a na-akpọ grandmother na asụsụ bekee na-esi na ụlọ. Nri ya bụ nri ụlọ. Nsogbu adịghị, anyị ka ya egosikwa n'ụlọ ya bụ nri ma ya bụ butiki na ebe a na-akpụ isi. Maazị Ede, ị ga-akpagharị na anyị ka anyị were anya anyị wee hụ ihe dị iche iche nke unu na-eme ebe a. Ọ dị mma, ka anyị gaa. Ịhụ nke ebe nke a ebe a na-eri oriri na ọṅụṅụ. Okay. Ebe a na-eri nri. Yes. Ọ dị mma. Na-abịa kamera na-abịa. Ebe a na-eri nri. Okay. Ebe a si eweta mmanya dịka kedu ka anyị hụnụ ị ga-aba ka igosi anyị otu o si adị. Dịka ba ha bụ ezigbo mmanya anyị na-ere mmanya ba anyị 4 courses. Ọ dị mma. Mmanya dị iche iche, ma mmanya ọkụ, mmanya ba anyị dị iche iche, ma biya na ndị obodo. Ọ dị mma. Na-erekwa ụmụ ife a na-ata ata. Ọ dị mma, ka anyị na-ejekwa. Itinye ebe anyị na-esi dị nri. Ebe a ka a na-esipụta ya bụ nri esipụta. Anyị agaghị abami n'ihi na unu ma na ekwentị na ọkụ anaghị adị mma. Ma ebe anyị nọkwanụ bụ ala bekee, anyị na-eme ihe niile n'usoro dịka gọọmenti sisi mewe ya. Ya mere anyị agaghị abami, mana ebe a bụ usekwu, ebe a na-esipụta ya bụ nri nke ụmụ Igbo na-eri na Kepong na mba Malaysia. Ngwanụ kedu ebe ọzọ? Anyị nwekwa ebe a na-ere akwa which is ya o bukwara na ibu o nwekwa na obere ihe. Ndị a bụ shirt. Kamera ga-arịtụ na-egosi anyị. Okay, nke a bụ perfume. Okay. Shirts. Corporate shoe. Maka ndị chọrọ corporate shoes. Okay. Ọ dị mma. Anyị nwekwara akwa ụmụ nwaanyị, akwara akwa. Ma akwa ụmụ nwaanyị. Ị na-ahụkwa ka ahụgodị nke a? Unu na-ahụkwanụ? Agwara m unu na nwanne anyị nwoke a ọ bụghị egwu ka ọ na-egwu ebe a. Akwa akwara akwa na mba Malaysia, akwa eji abada wee kwa. Awa obere ihe. Nwa afọ Igbo ọbụla nọ na mba Malaysia, ebe ọbụla ị nọ, ịchọ ihe a na-eyi n'ahụ, gbara bịawa ebe a. Na-ede kichin, gbara bịawa ebe a. Ihe a niile na-ahụ ebe a bụ akwa. Kamera bịa ebe a. Ihe a ị na-ahụ ebe a bụ nke a na-eyi n'ụkwụ, akpụkwụ. Bịa nso ka ha hụ. Akpụkwụ nke a na-eyi n'ụkwụ na-agakwa. Nke ọzọ bụ jean na ndị otu ya. Nke a bụkwanụ akwa shirt na ndị otu ya. Sweaters ma blazer suits. Ihe ọbụla bụ ihe a na-eyi eyi. Na-agagharị na-eje. Ihe ọbụla bụ ihe a na-eyi eyi. Ihe ọbụla bụ ihe a na-eyi eyi
ọ bụrụ ha naanị ịnọ na mba Malaysia, gbara bịawa na Ede Kitchen. Ọ bụrụ na ị nọ nso na KL, ị gbara bịawa na Kepong. Ma ọ bụrụkwa na ị nọ nso na Cheras na Kajang, ị gbara jewe na Sky Villa Sedang. Ọ dị mma, ngwanụ ka anyị hụ mpaghara ebe a na-akpụ isi. Unu kwadokwara akwado. Unu kwadokwara akwado ebe anyị na-akpụ isi. Ahụ obere ihe. Onye na-akpụkwa n'isi ọ nọghị ya? Anyị nọkwa m ya, ma m na-eche onye na-akpụ isi nọkwara. Ama m na ị ka nọ n'usekwu, ị ka na-esi ihe a na-esi, ọ gaghị adị mma isi gị dee nri bịakwa kpụọ isi. Ọ bụrụ na onye nke na-akpụ isi ọ ga-abịa na ọ bụrụ na ọ ga-abịa ka anyị hụ n'aka ọrụ ya n'isi m. Adị mma kọtụgodo, ọ bụrụ na ọ bịa ka anyị, nsogbu adịghị. Ihe ọzọ wee bụrụ, kedu kamgbe ị bidoro ya bụ azụmahịa dịka onye ọbịa na mba Malaysia? Kedu ihe dịka ihe ichere aka mgba nke ịhụchagoro bụ nke ọ bụ asọ ya na bekee, ọ bụrụ the challenges you faced na ya bụ azụmahịa nke na-azụ? The challenge, Malaysia abụrụ a bad country na business, kama na enwe so many laws ha debere bụ if you follow the law, if that na business ị ga-eme ya na-eme ma na-enwe problem. Malaysia enwere problem na business maka na ndị be anyị bụ ndị isi ojii be anyị bụ ihe na-ese emebiri ndị be anyị na-eme business, nwere shop n'obodo a. Ihe ha bịa ha eburukwa karakta nke ha nwa na be anyị bịa anọrọ gị ọgụ emere gị ihe ndị ọzọ, mebichara gị ihe. Ọ dịzie ndị obodo na-afụzi gị asị onye bịara abịa, ha sị onye na-emedu ma business dị legit, ma ha na-afụta gị ga-edekwa ka ndị ahụ. Everybody ọ bụ ofu, everybody abụrụ ofu. Mana Malaysia bụ a very good country for foreigners, maka ndị ghọtara, maka ndị na-eme ihe dị mma, maka ndị aka ha dị ọcha, dị legit, chọrọ ime business. Ịbịa ihe ị na-eme ya, they respect you, respect them. Emego m business n'obodo a for good 10 years nọ na Malaysia. Enwebụ m enyi kọchịkọchị, and the business m na-agakwa na etu o si aga. Ọ ndị be anyị bụ isi kpụ ntị. Ọ dị mma. Maazị Americana, Maazị Ede, ihe ọzọ anyị ga-ajụkwa gị bụ, kedu ndụmọdụ ị nwere inye ụfọdụ ụmụ ikorobịa ndị be anyị ndị chọrọ ịbịa mba Malaysia? Maka na o nwere mgbe ọ nọgidere ọ dịka ndị mmadụ anaghịzi achọ ịbata mba Malaysia n'ihi na ụfọdụ ndị ejent na-atụrụ ndị ha na-emere akwụkwọ ashị. Ụfọdụ ga-asị gị na o nwere ọrụ na-eche gị, ụfọdụ oge imecha irute ọbụna ya bụ ọrụ anaghị eche gị, mana nke bụ eziokwu bụ na o nwekwara ndị na-arụ ọrụ legit. Kedu ndụmọdụ ị nwere inye ndị chọrọ isi be anyị agbagote mba Malaysia, ndị na-ajụ kedu ụdị ọrụ maọbụ ụdị biznes dị a ga-eme na Malaysia? Ndụmọdụ nwere ike inye onye ọbụla na-achọ ije obodo oyibo ọbụla, ọ bụrụ ọsọsọ Malaysia, bụ nwee ihe ị na-eme ịma anya ya. Ego a na-esi n'elu ada, obodo oyibo amaka, mana ọ gị nwee something ị na-eme ịmụ ha ọrụ a, ma jee mụọ ahịa, maka opportunity na-abịa in a seconds. And as nwa afọ onye Igbo egbe iche ime travel, jee mụọ something ị ga-ama anya, maka nwere iru ebe ahụ ọ bụrụ na nke ahụ iji maka ya wee na-aga awa ọkụrụzi chanel kwa anyị na nke ahụ ya mụrụ amụ, nke ahụ ebere wee wọkụba gị. So advice na-enye onye ọbụla na-aje obodo oyibo bụ believe na yourself, kwụwa aka gị ọtọ, enere anyị n'ihe mmadụ, enekwara anyị na onye a ga-emere gị, because onye ahụ ị na-enemere ya bụ ị ga-ama mecha na o mere gị ya. So mana ị ga-akwụwagodo aka gị ọtọ, na-ekwu eziokwu, work hard, atinye n'ifere n'ihe ọbụla ihe na-eme, because discouragement ga-abịa, mana ha bịachakwa ihe ahụ dị gị n'ime gwakwa gị okwu, emesibi ihe ahụ ka imechaa imegide ya, you will see the result. Ọ dị mma, daalụkwa Maazị Ede. Ihe ọzọ wee bụrụkwanụ, kedu ndụmọdụ ị nwere inye ụmụnne anyị ndị nọzi anọ na mba Malaysia? O nwere ụfọdụ n'ime ụmụnne anyị ndị ọ na-adị ha ka ihe a gwara ha mgbe ha na-abịa ka ha gaghị eso ibe ha wee kpata ya bụ ego nke ha bịara ịkpata, ndị ọ na-adị ka ha eluzuola hope. Kedu ndụmọdụ ị nwere ịgwa ha? Ndụmọdụ nwere ike ịgwa ha, ịgwa onye ọbụla nọ na Malaysia ma ọ bụ onye ọbụla nọ na mba ụwa nke ọ dị ka ihe siri ike. Nwere onye ihe siri ihe chere everybody ike, mana ịkwụwa aka gị ọtọ, na-ekwu eziokwu, gbaa mbọ, eme n'ifere, maka ihe na-ebu ndị be anyị nọ n'obodo oyibo bụ ifere. A ga-asị na ya na-eme ha ego ka ị na-achọ, nweta ego ahụ, ndị ahụ na-asịkwa gị ahụ still come and ask you that money.
so onye ọbụla nọ n'obodo a ọ dị ka o nwere ka ọ dị ebutuo onwe ya maka ahụ mbugo oke mpako anyị pakọbechara onwe anyị ebe a bụ ihe na-eme anyị iji enwe problem. Ọ dịzị ka olileanya adịrọ. Olileanya adị, obodo oyibo ka makwa mma maka onye ka chọrọ ịnọ. Ọ dị mma, ọ dị mma. Maazị Ede, tupu anyị apịachie ya bụ mkparịta ụka, tupu anyị apịachie ya bụ oge ajụjụ ọnụ nke anyị nọ na ya ugbu a, onye chọkwaranụ inweta gị makwa na onye chọrọ ịbịa ebe a, onye kirichara ihe onyonyo a, ndị nọ na mba Malaysia chọrọ ịbịa ebe a rie nri, bịa zụrụ akwa makwanụ bịa kpụọ isi ma bịa ṅụọ mmanya makwanụ bịa gbara onwe ha ụwa mgbede, kedu ka onye ahụ ga-esi enweta ebe a? Kedu adreesị ebe a ya na akara ekwentị onye ahụ ga-eji enweta gị? Onye ahụ ịma na obodo oyibo bụ lokeshọn ka eji eme ihe, so ijegodo adreesị na-afịa ala iloketi, mana onye ahụ kpọọ na nọmba 016-8677-719. Bọgarịa ya ọzọ. 016-8677-719. Ị ga-enweta anyị na WhatsApp, nwetakwa anyị na direct call. Ọ dị mma. Ebe a anyị nọ ugbu a bụ na Kepong. O nwere ebe ọzọ ị nwere makwa na unu nọ na mba Malaysia? Anyị nwere na Sadang Skyvilla. Ebe a bụ headquarter. Ọ dị mma. Esi wee bido. Sadang Skyvilla ka esi wee bido. Ọ dị mma. Ya bụ ihe ọbụla mmadụ nwetara ebe a, ọ ga-enweta nkwe ya na nke Skyvilla Sadang. Yes, sure, 100%. Ọ dị mma. Igbo ndị nwe m, unu anụla n'ọnụ ya bụ nwanne anyị nwoke, unu anụla ka o si wee kọwaa, unu ahụlakwanụ ihe niile nke anyị hụrụ ebe a, ma o doola ma ewu ma ọkụkọ anya na ihe nwanne anyị nwoke na-eme ebe a abụghị ihe egwuregwu. Ya bụ nwanne anyị nwoke bụ onye ama ama, onye aka gbasiri ike na azụmahịa ihe gbasara ihe ụmụ Afrịka. Ma ndị na-akpụkwa isi akpụ, aga m eje ka ya bụ onye na-akpụ isi metụ m aka n'isi ka anyị hụ ka aka ọrụ ya si wee dị. Ya mere ụmụnne m ndị nọ na mba Malaysia, ihe ọbụla ị chọrọ bụ ihe a na-eri eri, ihe ụmụ Afrịka, onye a bụ onye mbụ ga-agbata gị n'uche. Kpọtụrụ ya n'akara ekwentị a ọ kpọrọ ugbu a. Ọ ga-eme ka ya bụ ihe ru gị aka ozugbo, makwanụ ịbịa abịa ịkpọtụrụ ya onye gị lokeshọn, ịbịa ma were anya gị hụ ihe ị na-azụrụ, ma werekwanụ aka gị zụrụ ihe ọbụla ị chọrọ ebe a. Ọ dị mma, ebe a ka m ga-eweta ya bụ ihe mkparịta ụka na mpịachi. Maka gịnị? Ọ bịara ije nwụna. Ụmụnne m, echefukwala na ihe emume a nke anyị na-ewetara unu ugbu a bụ ihe emume ụmụ Igbo na-ịgba mbọ, bụ ihe emume anyị wepụtara iji na-egosi unu ihe dị iche iche nke ziri ezi ụmụ Igbo na-eme na mpaghara ụwa dị iche iche, inweta ihe ha ji eri nri ma ihe ha ji azụ ezinụlọ. Wee na-asị unu na-esonyekwanụ Asịrị FM, na-esonyekwanụ 042 Solex_Lucky, onye akụkọ ụwa. Maazị America, ị nwere ike ịgwa ndị Igbo ha na-esonyekwa Solex na ihe ọ na-eme? Igbo ndị ọma, unu ga na-esonye nwanne anyị nwoke 042 Solex maka ihe ọ na-eme dị anyị mma. Ọ dị mma, ọ dị mma. Daalụkwa nwanne m nwoke Maazị Ede. 042 Solex. Udo dịrị gị. 042 Solex, onye akụkọ ụwa. Olowa don paste my answer, I beg test am with wire. For this hustle, me I don dey tire. Agbaka m mbọ, ọkwego nni na mmanya. Ndị ichie bunye m ike, ka nye bụ unu mmanya. Don paste my answer, I beg it bless am with wire. For this jungle, me I don dey tire. Ọ dị mma ụmụnne m, unu ahụlanụ na ndị anyị nọ na nke ha bụ Ede Kitchen bụ a na-ekwu ekwu, a na-eme eme. Maka gịnị? Ihe nọ m n'iru ebe a bụ ụtara. Ụtara. Ihe na-ahụ ebe a bụ wheat. Nke a wee bụrụkwanụ ofe onugbu. Ofe onugbu gbara ọkụ. Ngwanụ, na-ahụkwa ofe. Ị na-ahụkwa ofe. This is jungle hustle on number one. You know say no brother in jungle. You know say the street to no show love. Ị na-ahụkwa ofe. Nwa afọ Igbo ọbụla nọ na mba Malaysia, ị naghị abịa n'Ede Kitchen atachi ọsa, nwanne m, ị na-eme isi something. Ngwa ka anyị tie ihe n'ọnụ. Draw me nearer and draw me warrior. Draw me warrior. Azụ nọ na ya dị mma, mmadụ na-eri nri ọ na-ekwu okwu, mana aga m ekwu. Ede Kitchen, unu esika. Unu esika. Draw me warrior, oh warrior, oh warrior. I say make you know me when I'm poor, not when I'm rich. You come there, claim relationship. I say make you know me when I dey for street, not till I shut down the city. Nke a dị mma ọnụ ikwu okwu.
ihe a na-atọ ọ na-atọ enye na mmadụ ọ na-atọ enye na mmadụ bụrụ m kamera n'iru ka nye nri donkey and eating like an auntie, yo. It don't make sense, yo. At all, monkey they walk, no, baboon they chop, no, it don't make sense. Oluwa beg you pick my call, I don't sing my miracle for 11 years, so tell me why I never blow. You know say mama they wait for me, family they wait to you. Asa muneche kwa no meche. Remember say the boy no be small boy again. Chukwu okike, papa mo, I no be small boy again. Remember say no one bomb na to say kwa no container ndi chimuo. Yeah, no. Draw me nearer and throw me wire. Draw me wire, throw me wire. Oh no, throw me wire, throw me wire, throw me wire, throw me wire, oh wire. Nzona for two Solex, Enugu kasi abiakwano.